No make it you kind of afa. So Ogba-afa so Ogba-afa nyaga you say so. Na go na eri ajonni. Na go na eri ajonni, na go na eri ihe dị achọgo na go eri. Anyị mee ya aka na aba, anyị kwụọ ya ọna. Eziokwu, nwanyị mara mma. Nwanyị mara mma, nwanyị amara mma. Nwanyị amara mma. Mana ihe nasịrị ya nwa bụ ndị mmiri ndị otu. Nwanyị ugegbe. Ọ ndị mmiri nasịrị ya nwa. So n'ụwa nke ọ nọrọ ihe a. Na ọ dị ama ozuzu oke, ọ dị ama ozuzu ọrịa. Ilu ọma Ikechukwu nke ka anyị dị akpa afa. Anyị kwuo ya suo odi etere. Ọkwa mma nyere gị ọjị. Sigwa nwa ọhụrụ sigwa nwa gị. Ya were ihe oriri nyebe gị. Na nga bịara ya bụ ụwa. Nke ka anyị dị akpa afa Chidimma dị. Ilu ọma Ikechukwu. Ọbratara agwụ nsi ekwuru ya. Adauka egbu ego. Ya kpọọ gị afọ ugbo ogeri ya na oso ogeri ya na. Ya ọkụrụ gị n'ụwa nke mbụ ime ha n'ụwa. Ọ ya. Onye Ogba-afa nọrọ iwu. Akwụkwọ m ka m na-ekwu okwu ya. Sisi shibere obodo oyibo a, ama m eji akwụkwọ m apụtabe. Ọsị na oge. Akwụkwọ ya. Sisi o si n'obodo oyibo na akwụkwọ ya apụtabe. Okwu ụdọ na ịdị na kiri nka ya gbara agba. Ọ sị gị dị na kiri nka gbara nke gbawa ya ọtụtụkara ihe kwuru. Onye Ogba-afa ya na ọhụ ụwa. Ọ sị na ọ tara na nke mbụ akwụrụ agwụra. Ndị ejizi na akwụkwọ ga-apụtaba. Ndị bụ ihe ji akwụkwọ ga-apụtaba. Nke ọha ji abụọ eti ọpụta abịata ya na nke gị ọ bụrụ aja ide. Nke emere ya aka na abụọ. Nke ekwuru ya ọna. Madani arụ anaghị ọrụ ndị mmiri. Oo. Ịgba aka achụ anụ na-ata arụ. Ya na ọ bụ ndị akwụ ete. N'iji ejekwara gị ibu ndị mmiri nke ezi ya. Ejekwara gị ibu ndị mmiri were kpokuo otu abụ otu. Dị nke mmiri ya na ajari ya. Achụba gị aja mmiri chụba chụcha. Awụpụta otu ọkụkọ were kpọọ gị afa. Ejebe ịchụ aja ahụ aja eke ọkụkọ ahụ agbụ n'ụkwụ kee ya agbụ na nku. Eruo na mmiri ekwube okwu kwucha kpọọ gị afa. Were si aka ji akwụkwọ onye ahapụ ya. Ntu a esi ahapụ ọkụkọ ka aka ji akwụkwọ ji esi dị ahapụ ya. Chukwu abịa ma ya ghara gị ihe akụ ghara gị ihe enwe nwere ọja adịrịghị mma. Esi otu a mee ya. Achụba gị aja ahụ chụcha ka agba mgbe ejiri chụgụ ya bụ aja. Aja erere iji akwụkwọ gị. Aja akpọ gị oku emergency. Ndị bịa were akwụkwọ gị. Na ọ bụ ndị ji ụgwọ onye kwụ ụgwọ o ji onwere onwe ya. Onye anụnwa akpara afa n'ọgwụ ụwa. Were ọkụkọ were ọjị were mmanya were kpọkputu ya n'ụlọ nye ya ọkụkọ mee ya ka sraka ka anyị mara ya bụ na arịba aja afụ nri otoroso aja okwupụrụ nkakwụ ọnụ. Ọ ya eji akwụkwọ gị dị ya eji achụ aja mmiri ka nseke na a na-achụghị aja mmiri achụrụ aja nseke tiri ya ka Chidimma dịrịghị. Emechaa inwe ogiri n'ofu inwe Chidimma. Ọ bụ asị ọ bụ nsi na-emebi ihe niile na-emecha ihe na-eme na-eme mgbe ahụ ruo na anya gba gbagakwa na ahụ chụgoro ahụ. Ihe aba aja ka eji achụ agaghị agwọta ya n'ọgwụ. Aja ka eji achụ ọbụna ụta akpọgodoro afa onye anụ ọgwụ ụwa ebe abụna bụ ebe ị nọ gụrụ mmanya kpọọ ya afa tụpụrụ ya mmanya si ya na ihe ahụ kọrọ ya n'ụwa nke mbụ n'ụwa na oge ezughị oke mara gị ụma. Emechaa ya ka ogiri na ofu dịrịgụ ka akwụ ofu dịrịgụ ka Chidimma dịrịgụ. Anyị gbaba eto ọgharị ya na-eto ofu ụda adịrịgụ na ijite ofu ụda adịrịgụ. Ọ bụ ihe ọbụla atara kwuru ọ bụ ya agwụ nsi ọha kwuru. Emechaa ya akwụ ofu adị ka o gbobere gị akwụ aka. Enwere ụdị ajọ iwu iwu ọnụmanụ ma na-ada abataba gị n'ime mbọsị ụfọdụ. Ọsị gịnị? Iwu ọnụmanụ ma ahụ bịa bata gị n'ime. Ị nwere ike iwere ya kpachaa aghara ịkpa imebibi ihe mebichaa nwa obere oge ị bụrụkwa onye nchịkọnọ ihe a na-eme na nkịtị si gbaa mbọ chụọ gụ nyaba aja. Achụọ gị aja ahụ aja obi ọkụ akwụsịnata na ihe ahụ bụ ihe ahụ iji emepụghị n'ụwa nke mbụ. Onye a kpọrọ gị afa n'ọgwụ ụwa na-eji otu ihe eme ọgọ o were ruzie n'ụwa ama ma ọ bịa kpatara gị ịdị na-ajọ
aja nja ma edukwana aja nya bụ njọ maka mwafu tita agha ahụ so achụwaghị aja n'ihi na-achụcha chidi mmadụ ego ka fe wọbịa ego na ndị mmiri na-agbaghị ụgwọ ịnụrụ ihe m kwuru ọha na-abụ ọhịa afụrụ n'anya ebe ihe niile na-emechasị chụpụghị onye bụ aja emume ahụ ị na-eme n'ọhịa ka ajọ mmụọ ji agbara gị ọsọ ajọ mmadụ ya na-agbara gị ọsọ emechaa ya ofu ogeri ana ogbu ogeri ana nseke ana ka ọ dịghị na ijite odi n'ọba asị na arụba gị ọrụ ndị mmiri arụba rụchaa na akwụkwọ ga-ama mbata esi mụrara ọ bụrụ ofu anwụ amụma esi na ijite ọha aja adịrịghị chidimma aja adịrịghị ee achụcha agha aja chidimma aja adịrịghị ọsịnje Keke ya esi chụ aja ahụ na ha n'obodo oyibo na ụmụnne ya bụ ndị ụka. ka eji esi ga-achụ aja bụ iweta nọmba gụ egokọ ihe niile eji ejije arụghị ọrụ ịpụta na vidio kọl ị na-ene anya efu ihe egere ego iwere ọrụ wukwuru nke a sigo ma ime emebi emechaa a na-eji gọm pawuda sendịa ya ọ bụrụ na obodo ị nọ na ya bụ obodo chi na-eji kịta na ewere taịmụ chi ji efu were rụọ ọrụ gị ọrụ ahụ ọ gaziere gị dịka esi achụ ndị nọ ablọdụ ụnụ nọ n'ụlọ ekwu Ọ sị ịrụ ọrụ mmiri maka ịrụ ọrụ mmiri na ndị mmiri a na-enye ya nsogbu. ọnụ ya ka a gwara gị ọha na-ebutere gị ogbochi ọha ji akwụkwọ gị mama ị na-agwa mmadụ okwu ọjọọ anya mmadụ sandị ya na aṅụrụ m mmanya ọ ka gwa ofu ya achọkwa ime mụ ndị nọ nso anọ m ya nso mbịakwa na kpọkwa gị bido kọntansị kpọgụta oke ka o shekizie ka o kpuchizie gị azụ